Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Maazị Peter Obi akatọọla gọọmenti onyeisiala Tinubu maka ọnọdụ ọjọọ ala anyị nọ n'ime ya ka ọ dị ugbu a, ọkachakwa n'okwu mekọtara ọkụ eletrik nakwa nke nchekwa, ma rụtụ aka na dịka onyeisiala Tinubu jiri kwuo na o kwuru na ya bụrụ na o meghị ka ọkụ eletrik bụrụ anyụ gbaa gburugburu ala anyị, ka ọha na eze ghara itinyere vootu nke ugboro abụọ ya, ma kwekwa ndị Jos steeti Plateau nkwa na nso nso a na o mere mbụ agaghị emekwa ọzọ, bụkwanụ nkwa nke na-emezughị naanị ihe na-erughị awa 24 o kwepụrụ nkwa ahụ. Peter Obi sitere otu a tụọ Tinubu o kwere nkwa laa azụ. Otu onye agha amị a chụpụrụ na nso nso a pụọ n'ụlọ ọrụ ndị agha n'ihi ime onyonyo vidiyo ma kpọọ oku ka ụmụ ndị ndọrọndọrọ ọchịchị sonye n'ụlọ ọrụ ndị agha amị. Lance Corporal Rotimi Olamilekon ebuola ebubo ugbu a na ndị agha amị na-eji ego ụgwọ ọnwa ha zụrụ uwe ndị agha nakwa nke mkpuchi ichekwa mgbọ nke ha na-eyi. Ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu akọwala ugbu a n'ala anyị Naijiria na-agba ọbara n'ihi ka ọnọdụ tigbuo zọgbu ji arịgorola ọjị kwa ụbọchị, dịka n'ụbọchị ụka ụnyaahụ ndị omekome gburu mmadụ 4 n'ime steeti Kebbi ma wakpo otu ụlọ ụka n'ime steeti Kaduna n'ụbọchị ụka ahụ n'oge ofufe Ista, gbuo mmadụ 6 tọrọ ndị ọzọ ma bụrụ onyinye niile ha kpetara n'ụbọchị ahụ. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.